anyị ekene m unu. Ife onyonyo anyị na-ene n'ebe a bụ papa ndị mkpụrụ mmiri, papa ndị Mkpuru. And a sị na onye nyere ife ọṅụ bụ nwatakịrị nwa okorobịa ọ tọrọ atọ wetara wee nye o wee ṅụọ na họtel ebe fanụ wee ṅụchazie wee jide ife ndị ụlọ oriri na ọṅụṅụ a wee na-akụrisi ma tebụl fa bụ grass tebụl o kurisichara ya na-emebisi ife dị ebe ahụ. Unu ya fụkwana ife ọ na-eme ka onye isi ya adịchaghịzi mma. Kedu ife anyị akpọ nke a? And onye anyị abụ papa mmadụ nwekwanụ nwaanyị nwa ezinụlọ. Ọ bụ na ụmụ ya na-eme ụdịka ife a, kedu ndụmọdụ o nwere ike inye ụmụazị a? Asị nna ọ bụrụkwanụ na ọfụrụ ndị nọ n'ilo ụmụ okorobịa ụmụ yut na-emekwana ife adịghọ mma, kedu ndụmọdụ o nwere ike inye ndị a? Asị okenye mmadụ ọ bụ o ji wee na-akpa ụdịka akparamagwa. And onye a nwunye ya nwekwana ike fụ ife onyonyo a. Nna ife ya biko diwe di na nwunye bụ ngwugwu ekechiri ekechi, ibute ịtọghe nke ife ịtọgheta iburukwanụ na ọkụrụ ọsọ ya ka ọ bụ. Ị na-enechakwana ife onyonyo a onwekwana ife inwe itiri anyị na kọmentị, anyị ga-afụkwana ya. Thanks for watching. My phone. How much is that? Oh, snake now. Oh, no, artist snake. Go ahead now. All the confession in them actually in here. Something now. If we say hard drug, you know, you go work ever. I was not testing him. Can I fire you? Say, okay, can I do?